Ọ bụghị isi mmadụ niile ka eji eme mgbọrọgwụ, ọ bụghị isi mmadụ niile ka eji elebe ọgwụ. Ọkpa nsị akpa aja ofu mbọsị, aka nsị gị aba gị ọnụ, aka aja gị ga-aba gị ọnụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Nwa onye Igbo, gee ntị, achọ ka m kọwara gị ihe one ma one ị ga-emere m. Ị na-ajụ onwe gị, kedu ihe na-abụ ịbata be nwa dibịa maọbụ ọtụtụ ebe dị iche iche, ịfụ nke anwụrụ ọkụ na-arị elu? Anwụrụ ọkụ ihe ịfụrụ abụghị obere anwụrụ ọkụ ka ọ bụ. Anwụrụ ọkụ ka eji were chase all the negative energy, mana o nwere ihe a na-etiri n'anwụrụ ọkụ ahụ. Ọ bụrụ na ị na-eme ihe nlicha aka, ikekwe ọ bụrụ na ị na-agba nkwụ nwaanyị, maọbụ na ị na-akwa ozu, maọbụ na ị na-emepe ụlọ, ị na-eche na ndị ọjọọ ga-abịa tinye gị ọgba aghara mbọsị ahụ ị na-eme ihe, maka na o nwere ndị bụ ọchị eze iwe na ọnwa n'obi maka na ị na-eme ọfụma, maọbụ na ị chọrọ ime ihe ị kwesịrị ka ime. Ha achọwa ka ha tinyere gị stọọdụ, ka ha kpasara gị ihe ahụ ị na-eme na ihe ị ga-emegasịrị nke o nwee ike ịgazi. Mbọsị ahụ ị na-eme ya bụ ihe, jee weta m afịfịa a na-akpọ otoboro. Amarọ m ihe ndị be unu na-akpọ ya. Nee ya anya ọfụma. Ọ bụrụ na ị weta m afịfịa a, ọ ga-adị ụdị ọ dị fresh. Ije weta m gịnị? Ije weta m nke unu fụrụ a na-akpọ gịnị? A na-akpọ ogbeke leaf. Lee ya anya ọfụma. Ọ bụrụ na ị wetara nye na ndụ, ị weta m pan lasta, then weta m ebenebe, ije chọziere m ose ọjị. Gaanụ m n'azụ ebe ahụ ị na-eme ihe, mewudere m ọkụ, tinye m n'ose ọjị, tinyere m afịa uduka akwụ a na afịa niile dị iche iche, ka anwụrụ ọkụ ya na-eme gị na spread ebe ahụ ị na-eme ihe. Emere ya n'ime compound because of anwụrụ ọkụ. Ngwa ngwa anwụrụ ọkụ a n'ala igwe, onye ọbụla bụ ajọ mmadụ ji ọgwụ maọbụ ka o mee unu ihe ọjọọ ama mbata ebe ahụ. Ọ kasị isi bata ebe ahụ, ọta ebe ahụ, ọgwụ ahụ niile ọ gwọrọ ka ha sa. Nke dị ka ibe ya bụ na ị nwere ike iwetara ya ụdị ịnụọrụ ya n'ọkụ, then weta the ashes fere ya na their compound. Mbọsị ahụ ị na-eme ihe, ị ga-afụ na onye ọbụla ji ajọ ihe bata ebe ahụ, ọ ma nrụ ọrụ, maka na o mechaa, o buru ihe o bume gị nachighara onwe ya nye. Maka nsị ka m kọwara gị, cheta na ka ịma nke a, ịma nke ọzọ, na dibịa gwọrọ ọzọ, mana ọ bụ ọzọ bụ dibịa. Igbo bụ Igbo, asị m ọ nụrụ kakwara ibe ya. Ka m bụ nwanne ụnụ nwoke bụ Maazị UC. Cheta na ikwu amarọ ibe ezi. Ka emesịanụ.